ngwa ọkwa na idechego homework ka ngwa ọnụ maliri ide spelling rules suffix word ing ly o si gị ka ihe o si gị ma ebe lifting rising turning beautiful lovely challenge use each word in a sentence nya o si gị weli eme ahịrịokwu sentence bụ gịnị ahịrịokwu ngwa gụọlụ m ihe ide maka kwa ụbọchị ka m ji edele tata asị m gị jiri aka gị dee ka m wee malụ ma ị na-amụtakwa gụọ ihe ide ka m ghọta ihe ide. I am lifting a book. Therefore is writing on 2021. I am turning around. I am going home beautifully. My mom is wonderfully. Wow! Kwaka. Imetekweli how? Isi no gini. I am lifting a book. Imekwa ọfụma nwa. Hey. Chekweli. Iji lift wee mee ahịrịokwu. Lifting bụ ibunye ihe elu. I am lifting a book. Iwe de number 2. Ka iwe si go welu mee ahịrịokwu. Rising. Ka iwe de number 2. Biafra is gini rising on 2021. On 2021, kuwa ka isi na Biafra. Wow, iwe nwana Biafra ga-arise na 21 na-agbakwa ava oke nwa momi imekwa ọfụma imekwa m ka irute ma mụla na ba atụkwa m maka ike gwụcha m nnọla ana na-ezu ike wee si gị debe na mayara edenwuta iwe dee ihe mara mma nna m imekwa m obiọma. Hey, o si Adaobi na enibe ode ịmana oke nwa delive ọfụma o si Biafra is rising on 2021. Nwa ọmakwa iwe dị mma. Rising to where? On 2021. Rising. Iwe o deli ịmana nsili anya dee ibe na mayara edenwuli taa. Ya jiri aka ya dee o wee dewe nnọọ wee tie ya Biafra is rising. Nekwa ọzọ nke 3 I am turning round. Wow, round ka asi gị wee mee ahịrịokwu. Ọbụ ya? Yeah. Ị na-edetekwa ya nwere atali afọ emeli since ama m na ịmakwa iwe. Ama m na ị dị intelligent. Nekwa na anya nwa. Nekwa nke 4 I am going home beautifully. Wow, ị na-eje na-anala onwe beautifully. Ị na-ana ọfụma. Wow, nwa amakwa eme iwe o. Amara m na nwa amakwa iwe ede ihe ọfụma like this. Ngwa nke 5 my mom is gini Lovely. wow. Anyị na-agụ n'akwụkwọ na ọrụ agụcha elibe ọkwa ebute rice ka elie ọgbabi akwụkwọ mana o lili half rice eli o lichezie half rice ahụ anyị gụba n'akwụkwọ ebunye akwụkwọ ya gụọ ọgụkatazie kpawa agara kpakatazie agara wee bewe akwa bekete akwa ka o wee mebie ihe anyị na-eme anyị gbachinye nkịtị ọba ụla chiejigonu ka abazie ike gwụrụ oke nwa imegonu ọfụma ihe ejezi faịlụ ọnya practice your spelling using the spell column look say cover right check echizi anyị bidokwa ọzọ ngwa daalụ chi ka emesịa